Igbo bi we kene mo no we kene wa ke eji ya ze biko no Igbo mo ka ge child okuno because you oku ezigbo mkpa ana yesikwa n'ime ya mutakwa ihe biko kine no ko fita biko share this video ka ihe mere na broda m kolongulo luotina ono behendo mmadụ na-ekuniti ebe ahụ nwa ebe anyị nọ ba ahụ ihe mere na ọkụrụngwụlọ ndị ichie ebe nna anyị ndị ichie ebe nna ma ọ memo ọ kwatuchiri be ha ba agụrụ ọ sị na Holy Ghost fire na ha ba agụrụ onweghị ike n'ahụ ya na ha ba agụrụ enweghị ike n'ahụ ya na mmụọ niile dị n'ebe ahụ na enweghị ike n'ahụ ya ọ kwatusiri ndị ichie ebe nna anyị kwatusie ndị ichie ebe ma ọ memo si na ha enweghị ike n'ahụ ya kwatusie nne nwaanyị ogbugbu kwatusie osisi butusie ihe niile dị ebe anyị si na ha enweghị ike n'ahụ ya egwuzie ekwe m o tolite ka o bido mmebe ka egbuchaziela ekwe m anyị ka egbuchaziela ekwe m anyị o tonitezie okweghị eme oke o gburu ekwe m na ya tonite na ya eme oke na ya na-eme oke o tonitezie o wee kọrọ ihe niile sikapa ihe niile ha ba agụrụ kụjie ya ngwụrọ onye ngwụrọ ruo tata oke wee kọọ ya ngwụrọ o jiri akụrụ ọcha aka na abụta so ndị ụka ihe nna akọwatara ụlọ unu na-eme ha bagụrụ Holy Ghost fire bido nta Holy Ghost fire unu ma akwa na-emecha na ọya wakala ụnụ n'afa and ha mechaa ya Holy Ghost fire ọtọ na omemebe Holy Ghost fire yes ka nna gwa gị anaghị unu biko anaghị unu biko unu ekwetene n'ọdịnala ihe mma unu na-aka ụka unu kwụwa aka ụlọ ọkụ ọ bụrụ onye na-eme ọdịnala unu fe ya ka ọ na-eme ọdịnala unu a na-akpali ya biko stọpụ unu kwụsị ya unu na-eme unu na-aka ụka asị ama unu akasi na ụka kama unu na-aka ụka kwụwa aka ụlọ ọtọ unu emezi n'ife ọjọọ unu bụ ndị ụka na-aka eme ife ọjọọ unu bụ ahụhụ ala n'isi ndị isi arụrụ ala dibịa n'ọkụ ego wee chụọ aja mmiri aja ahụ ya aga ọzọ bụ na ije igo ife eji alụ ọlụ mmiri adịrị ekwu ya ọnụ ọ na-aga ndị mmadụ jee n'afa asịba na ya eje na mmiri jee na mmiri chụchaa aja mgbe ụfọdụ achụcha awụ na aja ahụ ayara aga wee jekwa na mmiri nke chụkwa awụ na adịtị na-adịghị aga aga na-asị ka ihe mee na ọ na-aga asịkwa mmadụ jee na mmiri ọ ya akwalikwa ibu jee na mmiri wọdụ na-eji ewu wọdụ ejiri ọkụkọ ka ihe na-eme na ụfọdụ aja ahụ ada aga aja mmiri bụ one of the most difficult sacrifice video ewelu n'omenala. Share this video.